Obodo Awka ga-arụ ogige ịkwalite omenala n'ime ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Awka dịka otu n'ime atụmatụ obodo a iji wee kwalite omenala ndị Igbo Anambra nakwazi Awka na izugbe. Eze ọdịnala nke obodo Awka Obi Gibson Nwosu eze ozugbo ya kwupụtara nke a site n'ọnụ Traditional Prime Minister nke Awka bụ Chief Benjamin Okoye mgbe a gara njem mkpọtụ nke onye nọ n'isi abụ Managing Director nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ Mazi Christopher Molokwu ebe ndị ọrụ ABS kwazi wee gaa njem ahụ. Kenneth Chukwudi ga-akọtọpụ akụkọ a. Obi Nwosu bụ onye kọwara ụlọ mgbasa ozi ABS dịka ọkachibe n'ihe gbasara ịgbasa ozi na mpaghara South East niile, nke ọ gụkwara n'iru ma kwee nkwa na ha ga na-enye ABS nkwado ka ọ bawanye, nke o kenekwere aka na-achị Anambra steeti bụ Chukwuma Soludo na mbọ niile ọ na-agba iweta ọgbanwe na ọnọdụ nke Anambra steeti. Onye bụ onye isi oche nke ụlọ mgbasa ozi ABS bụ Mazi Christopher Molokwu bụ onye kọwara na njem ya bụ inweta ngọzi pụrụ iche site n'aka eze ọdịnala nke obodo Awka bụ Obi Gibson Nwosu. Ihe dị iche pụtara n'oge mmemme ahụ bụ ekpere Obi Nwosu kpere yanakwa inye onyinye akwụkwọ edere nyegere Obi Gibson Nwosu nke akpọrọ Beckoned by Destiny o nyere Mazi Christopher Molokwu. Ndị so wee gaa njem ahụ bụ ndị gụnyere onye isi nke Legal Services ABS Barrister Juliet Amasiat yanakwa onye bụ Manager News ABS bụ Mazi Abuchi Nwozo. Site na Obi nke eze ọdịnala Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.